ụmụ iyo nnọọ rinne o nwere ebe a na-akụkpọsị afịa ndị Igbo iyotego o nwere ebe a na-akụkpọsị afịa ndị Igbo nya ife jikwa ya afịa ndị Igbo bụ na ndị Igbo nọ dị ya na area 10 na Abuja na-egekwa ntị o ị ga-awọchịkwa the video iyotego in fact nwa ka nkọpụrụ ka ịwọchịcha video ka ichi ya taa azụ iyotego sure ka m sikwa ebe a leba anya aha mbụlọmanị Nzema abụ m onye nchịkọta ndị Igbo Exodus Mandate Network. Asịrị m ka m sikwa ụzọ ọzọ gosi ebe a na-akụri ahịa bụ UTC Market nọ na area 10 Abuja. Ọ bụ ebe a ka ndị ụmụ na-eme biznes. Ọ bụ ebe a ka ọtụtụ ụmụ Igbo na-eme biznes. Ya ka a na-akụri ihe a. Akụọ ya kụtuo ya n'ala. Onwe mmekọta ọzọ. Ya ahịa alago. Ọwụzi mgbe ọzọ egosizie ha ebe ha ga-anọ. Ebe a ka m na-ahụ printing machines. Ha machine ndị a na-eme the printing press, maka na ofu ihe a maara a na-eme na area 10 o printing press. Ị ga-ahụ machines ndị ahụ machines a na-eji eprinti akwụkwọ dị iche iche, a na-akụkwa na-akụri. O nweghị ihe a ga-eme maka ya. Ọ gago na-akụrigo ya. Ọkwa na onye nwe machine eburu ihe machine ya, ha gakwa akụrikote ya. Ma lee ebe ndị mmadụ na-azụ ahịa aghọọla ebe a na-eji agba okirikiri. Maka a na-ekwu okwu ya ugbu a. Lee ahịa ndị mmadụ, ebe a na-azụ ahịa ka a kụriri ihe a. Orugo mgbe ndị Igbo ga-ala, Igbo ga-alarịrị. Nwere ike o nwere ndị mere travel labatabelenu ha amaghị na ahịa alago na akụrigo ahịa. Ndewore aha mbụlọmanị Nzema. Anyị ochiyatago ka anyị pelie etu o si wee dị iyetago ọma asọkwa ya ụsọ na ntị. Mana gị bụ onye Igbo, ọ na-abụ anytime odefe ame, oge ọbụla odefe ame, anyị ebido bebe a na-amụ ya afịa ndebe anyị ọkụ, a na-emegbu anyị emegbu, etu a ka anyị na every time ọ ga-amụ afịa gị ọkụ ọ ga achụọ gị ọsọ iru ụlọ n'owere ebe isi. Ọ na-abụ agwọ emeghị ife o ji bụrụ agwọ eweli aka nkụ. Obodo ahụ ị nọ nwere ife o ji bụrụ obodo ndị a fanwa nwunye ọ bụrụ nke unu. O wee gị iwe go home na abịa nna gị. For that reason ka ị ga-eji ya agwakwa ụwa na nke a bụ nke gị. Nke gị ni ịkọwara ha na nke a bụ nke gị. Ịma achụ m na mba ịbịakwa ebe a nwee ọnụ. At some point ndị bịa na-abịa agbanyekwanụ fa fim ka fa malụ na ebe a bụkwa be anyị. Maka na ọ bụrụ na imegharị arụ na nke a bụ nke gị, one day analụ gị ya. Ọ bụrụ na idebe ma ịgbadosiri anya ike ebe a ga-anali ya, a na-ebu batrị steeti. Obodo gị ni ekwesị aka eweli ahụ gwuo gị egwu, ekwesị aka eweli ama gị njakịrị. Farapụ gị ị ga-ewe befa. Gbuo onwe gị eziokwu, mụ na gị bụ onye Igbo, akọọ gị kụpụlị ị na-alụfe obodo a, o nwere ife o ji bụ befa. Ọnụnọ ga-adọrọzifa mmadụ onye iwe ga-etinye gị ọsọ ọgụ amụsịghị ọkụ, a na-egbu gị egbu life ka i wee nwee ike megharịa. A na-ejebe mmadụ ọlịlị ka ị pụ, onye pụrụ ọlịlị nwe oge oge ruo na-abefa. Ifere kwesịrị imego na-erapụ nke gị jee na-achọ nke onye ọzọ. Ife onye a ga-eme bụ nwanne ka anyị na-agwakwa onwe anyị eziokwu, maka na o nwere ụmụazị anyị na-amụta. Ife anyị ga-agwa ndị a fa ọ ga-amakwa na o nwere ife a na-akpọ justice. Fa ga-enwekwa ike value ife fa nwere, because na nna fa avalue what they cannot value it. Mana ọfa jezie jee obodo onye ọzọ che na ọka bụkwa ofu ihe. Ndị akọwalụgụ na efe agụ obodo anyị ka ị nọ nna awa gị olu elu gị.
ị na-akọrọ anyị na ụmụ Israel ji wee gaa na Ijipt na Jehova ji wee mee nke ibu ekawọd. Jehova ka inye ndị ahụ nri na befa ka fa rapụ ijebe Ijipt in the first place. Onye rọfa agụ egburufa bịa ihe ndị a dị ungrateful. Yes, fa dị ungrateful. Ka ị bụ imeba iji akwụkwọ bịa, ị nwere akwụkwọ n'Ijipt a. Ị nọ Ijipt nọgide na-alụ ọjọbọ, iwegoro life ihe anyị na-eme na Dubai, ife anyị na-eme na South, ife anyị na-emegasị India, obodo dị iche iche, iwede amalife ndị Israel na-eme n'Ijipt dee. Fil ụlọ na befa anọkatakwa ndị Ijipt agbanyelụfa fim. Jehova gbaa ka iwe ji wezie ya, o wee cheta ebe ndị be ya nọ. Iruzie oge ihe mere ndị a bụ igbu ofe egbue Moses jee gwa ndị m jee gwa Fero na ọ bụrụ na o relizi ụnụ nke a ga-eme nke a ga-eme. Ị kwesịrị ịba mba na ọ bụ mmadụ ka ha nọsi isi kwa mmadụ nwe obodo egwu na-ata. Ndị Israel ha bụkazi ezigbo mmadụ na-emebi obodo. Most of them enwere akwụkwọ sef. Ụfọdụ bụ adịrọ kavali na-asụsị asị. Ihe ọ kwesịghị ịba mba fama niile imegharị na-abịafa ịgbanye fim stelu nwekwa nothing etu aka ndị Igbo nọ na anyị na-afụ ọjọọ anyị na-arụgasị obodo dị iche iche. Obodo gbanye bere anyị fim anyị na-eti anyị emegbu everywhere. Onwe nke na-ekwe eme etu esi debere ya iwu obodo ilu onye na-adị iwu ịchọ ka ọ dịrị gị na mma fa ga-ebuso gị na ka ebe omume gị dị n'obodo niile ije n'ezie ka be gị dị ana Igbo gị ngasa anyị na gọọmenti na-emeghị nke a isi ka i were iwe mụnyezie ebe gị ọkụ eburu egbe gbadisi everywhere na be gị. Kedu ebe ị ga-akpọzi nke gị again n'ụwa? Ebe ka ya sị na nke a bụzi nke gị ka ị mụrụ ọkụ gbafusie na ọ na be ndị mmadụ ndị a tibe gị echi a na-ekwo na-ịchọ ọkụ ụwa niile na onye bụ ụwa na-edozi befa gaa dozie nke gị. Go and fix your own. A na-akụrisi afịa jee rụọ nke gị na gị unu gụọ onwe ụlọ ọrụ mmadụ n'Igbo ndị Igbo niile a n'ebe a unu bata na Igbo na-agbalụ 1 plot of land rụọ ya n'afịa ga-azụ dị ya. Ndị mmadụ gbafusiri ọ bụrụ fa gbafube like this before anyị enweme market ọchanja afịa niile amagharị fa bilivu na be anyị na-arụ ya ka ọ dị mma ka ego bụsị gbari ebe anyị a so mụnye ọkụ ọgbasa adịghị nna ọga amụ ebe na-azụ afịa ọkụ achụ ọgụ n'obodo ibi na ruo ụlọ n'onwe ebe isi. Go and fix your own. Your own must be your own. Value what you have. If you cannot value what you have, nobody can give you that value and nobody will value you. A word is enough for the wise. You need ka Jehova bịa kọọlụ gị ya. Ọ n'ọnụ m ka ị ga-anụ ya. Dewe Igbo eze ụmụ Igbo